is your boy DJ S Shine Best International. Eze n'ụwa nụ eze ka ọ ga-abụ nụ ilo na-asa ewutere ya nụ maka na ọ na-abụ nwata bata akụ n'elu ụwa ọ batazie ilo nụ mana obido mma n'elu ụwa nụ akụ na-esi obi ike n'elu ụwa nke anyị nọ ofu akụ afụ na ọ na-etigbukwa ilo nụ maka na enwere onye a ga-agbala ọsọ n'elu ụwa nkwa mena kitinu nada sasa zonu oje chimeleze nenu wanu nwanne m no mesigianu maka na chukwu na-agụlụ mmadụ agụlụ nenu ụwa tupu wenye bụ onyinye nu chukwu mee ya eze no mesigianu na-asị na fa bụ nkịtị n'ezienụ nwa Chimelezenu Prince Ekene Nwabeze Ogbuefi Eze Kwechekiz na South Africa Ebubechukwu ụzọ n'Okija bilinu Eze Kweche bilinu okwu mmụọ Okija kisi n'obele nwa gaba n'iru akwụkwọ Chukwu delu nke izizi na Okija nọ Vice Secretary Iyala Welfare Organization nke dị na South Africa Financial Secretary of Golden Press Club na South Africa Kedu maka odozi ego inu Lolo Amaka Juliet Nwabeze ọmụma sarụ nwanyị ọma Adado na mma bilinu Amaka nwanyị ọma enene bukwe nwanyị ọma Adado mma bilinu adejeje mma bilinu no mo bidia ogolimalo bidia no
biko ji ọgwụ anụbịanụ mana ọ basị adadịọra m ekele n'ụlọ ọmụma asarụ nwanyị ọma saba udogwu wesim kenelianụ ụmụaka Chukwu ji gọzi agọzi Chinenye Faith Nwabeze ya na Chiemerie Jeremiah Nwabeze ife abụ ụmụ Chukwu ji gọzi odogwu nnekenenu Ezinoje monunu Mrs. Mary Nwabeze Ojozioma Chukwu Ezekweche nwanyị na-ekene inu mama n'iga adịla anyị ndụ ogologo Ezekweche si kenenu nwanne oje monunu Chief Vitus Nwabeze Otisoma n'okike bilinu odogwu ndị karịrị odogwu nu odogwu ebionu mekene inu igwe mmiri 1 na South Africa Eze Chidebelu kizisi na anyị ọkịja achọrọ obi anụ nwere obi n'ọkịja odogwu igwe mmiri bilinu oliegonu gegonu Ezekweche na-ekene inu maka na asị na ọkụkọ adịla ofe onye foli ọdụ n'udu mmiri maka na oge imere Ezekweche ife ọ bụrụ Ezekweche na-ekene ya kedu maka oliegwu inu This is Chidimma Doris Nwabeze mkpụrụ mma 1 na Ọkịja achala ogige ọ gabalị Ezekweche nnekenenu Chief Nnemeka Okafọ Ochendo 1 na South Africa Ochendo Avenue na Ọkịja asị na nnukwu mmadụ na ọ bụ nnukwu alụsị n'ụwa n'ezie n'ezi nwanne Ezekweche Okechukwu Nwabeze ego tile ego 1 na South Africa Ezekweche na-ekene ya Chief Nwabeze ume Otefulego bilinu ogwokide ka isi bianu oju
mogo no kijologu n'ọbịa bụrụ ego bilinu karịsịa n'iso bilinu n'ọbịa bụrụ ego eze kweche na-ekene inu nọọsụ nọ na South Africa wee na-abụ ihe na-emelụ ndị Ọkịja acha n'ogidi maka si na ụmụ ọgọ ga-adịlịlịnụ ọbịa bụrụ ego nụ na ibe anyị na-ayọzi Chukwu n'isi Igbo ogologo ndụ narị isi ike ụmụ ọgọ na ị ga-adịlịlịnụ Prince Chukwu jekwu ọnwụ ka obele eze nwa fada na Cape Town akwụ nara tugo ga-ebe n'irunu n'odogwu ekene mminu ọkwa Ezinifite Nnewi South ka isi bịanụ ọnụ na-ekwuru Igbo bili ọnụ na-ekwuru Igbo niile nụ na-akwụ nara tugo bili na-ekene mminu Eziena Ogbuefi Ndubisi Okenwa Chinyelugo n'Ọkịja odogwunu odogwu bịa na-ekene minu na South Africa ka ị na-achụnụ n'onye ọma bili Mr. Chimezie Nwankwọ Ebig nke izizi na Ọkịja ọzọ bata na adị mmanụ odogwu ekene minu Chief Charles Ojinnaka ọ nọ n'enyi 1 na Mbosi Ogbuefi nke izizi na South Africa ị na-ekenekwa ezi nwanne inu Victor Ojinnaka Agbogidi na Dobel Oliego Nugego ọnọ n'enyi ndị Igbo bilinu n'odogwu n'iso n'isi mmilinu ọnọ n'enyi okwu mposi ka isi bịanụ onye bụla egwu ebugonu agụba egwu nwere ọnọ n'enyi mmanụ onye ile ogulagunu ọnọ n'enyi na-ekene ndị Ogbuefi na South Africa na-emebili agbanwe dịka izu 1 na Dobel ọ ga-abalị nụ Chief Ugochukwu ọnwụ biko bilinu n'onye eze dobilinu Ezugo 1 na South Africa Secretary Golden Press Club na South Africa na ọ ga-abalị Chief Uchenna Steve Udoye akwatu egwu gburugburu odogwu nwa na South Africa na-ekele m Chief Kinsley Ikedi ife abalụ nke izizi na Ọkịja
na chunu ọnwa na-etiri Igbo niile n'odogwu nwoke jechala ogidi dezie n'ezi oyima Chief Charles mmadụ ka Okonkwo Chineke ndọ na ntị ebilinu odogwu ekeneminu Manager Fecha BTY Limited akachọrọ nwanyị mma na Durban, South Africa udogwu ekeneminu Chineke mmakozi eku ibu lọrọ nne Okonkwo Gosimba one na Adedieda Fuzo Wenugwu isi bịa Chineke Donatienu n'ezi oyi mụ bilibu ọkwa na South Africa obelegbu ime egwu azụka ọnwụ dị njọ bilinu Ezekweche na-ekenenu Onowu Iyala Chairman Peace Club n'oge abalị nụ Vice Chairman Ụkadike Kingdom Chairman Golden Fresh Club na South Africa na-ekele menu Gedi Makoniaku inu Stella nwanyị ọmanụ Stella Marisi nwanyị ọma Adediora mma gaba n'iru Akụchukwu ekene menu nwanyị mala obi dị ya ọ ga-abalụ Dozianenes ahụ nọnụ isi ego nke izizi na Ọkịja Mesaya ndị Igbo bilinu onye ọcha bịala ụwa n'ojinu Mesaya ndị Igbo na South Africa ekene menu Chief Christopher Ihukwu mere CEO Ultimate Bar Villa Durban na South Africa na-ekene menu Ifemelu mma bilinu n'onye eze n'iso bilinu ọkwidobeleba lalachakanu na South Africa n'oge abalị Chinejeku dị n'obi bilinu nnukwu mmadụ nnukwu alụsị Mighty Kizizi na South Africa n'oge abalị onye ọma Ezekweche nwoke gacha n'ogidi onye ọma Ezekweche nwoke gacha n'ogidi onye ọma Ezekweche nwoke gacha n'ogidi Ezekweche na-ekelenu Golden Fresh Club Gedi na Durban South Africa ọ sị na ọ ga-adịla unu mmanụ ọyọ
is your boy, DJ S Shine Best International. onye golulu nenu wadonu anya fulu gonuria nenu wanu olile oji na panya nko ekpelu tutu ka mu jesiri nenu wakanna vanu ojukwu we pomoku ogini ko gwalu mu nenu wanu onwele ndu na menenu wakobodo di manu nenu ikani nekwu nenu wadonu lezenu ndu melodogwu na pandemic okafa ka anyị na-ekwu maka ogini ka na-azọ n'ụwa ọdụ ụzọ ibe na anọ a na-azọ n'ụwa ogini dị ife a nke mbụ n'ọbụ ego n'enu ụwa nnu nke bụ ọbụba ụwa nnu ịkpasi ego n'enu ụwa bụ iwele so nne m chacha n'ezi ahịa eri ego onye gachi obodo ka ọ dị mma n'enu ụwa nya aka niile bụ Gilifid Estate Wonde nwaku nanu ukwachi n'aka nu okwaku nonu onye yide na Zabia okwaji ka nekwu onenu wadonu onye gachi obodo ka ọ dị mma nenu wadonu Ugochukwu tuwele mmadụ nenu mana ndị lafụrụ ya Ifanu nekwu nenu wanu nanti na nunu Ifa nekwu be mmadu nu Nyaka nekwu na be muo Monde nwaku na nu Ukwachi naka Egbeji ejogu na Asa amalulu no ni ide na zanu Ezu mwekolobia nosu onye chichi bilinu Dike na twaliri na koyo nenu wana musiki bilinu Ezie na giga jio nenu wadonu Monde nwaku na Egbeji ejogu Monde nwakunna gaban Okwaji gachi Gilifid Estate Leze no lekwelugbo gachi obodo Monde nwakunna onye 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 gachi obodo ko dị mma nenu wadonu Ọwazie n'ụkwa nuo ụkwachi n'aka ọ na-agba kpomkpomkpom n'onye ide na Zabia ezu ụmụokolobịa n'ọzụ nani nneloteghị nwakunna niile m ọfụma onye ji pesga silinda we malunu onye ji pesga silinda we malu Monde nwakunna nu BOT chairman Minister of Works na Greenfield kenele mezibo nwunye gị Precious obegeri akụnne ya
ije ya ka anyị ruru n'obi gị o wee bụrụ n'oke etiti nnu n'ezie nwa ibe agwa biko bịa kenene n'ụwa donu ezi oyi m ka mụ na-akpọ n'ezie na akụ amị ya n'oke etiti Chukwu Emeka Tonyi nwa ibe biko bịa kenenu nwa ibe agwa n'oke etiti oyi m akụ amị ya n'ụwa niile akụ amị ya onye ọma akụ amị ya na Nowell n'ezie bụ starfish egwu ndị eze ka anyị na-esi anyị achọrọkwa mmadụ ma onye achọ n'anyị ibe mmesi biri n'elu ụwa akụ amị ya n'oke etiti Tonyi Chukwu Emeka bịa onye ọma na Nowell aya asị n'isi labụ n'ọnụnụ mana emebe amalodo onye amụma n'Olumba na-eje n'anyị na-akọ ihe ọkwọ ọnụ na-ekwu ọ bụrụ na ịkpatara ego oyibo n'enu ụwa rie na ego gị ọ bụrụ na ịgụrụ akwụkwọ n'enu ụwa n'ụsọ n'oyibo nu mana ife a na-azọ n'enu ụwa na ego nye abụghị isi nu onye ji ego n'enu ụwa n'ezie na ya ji ọgwụ nu nganga ka mma n'ikolobịa nu onye ọma nụrụ nu na-emu ka mụ na-ede nu onye eziokwu ọnụ na-akpọ onye ka ọnụ na-akpọ n'enu ụwa o dozie obi ndị Igbo n'otu eleba ka ibido n'elu obodo natazie naanị Igbo nwa Akunna ga-aba n'ilu n'enu ụwa inwere ọdịda ọzọ n'enu ụwa maka n'ilu ka ị ga-afụo n'enu ụwa onye ọma biyo esi ajụrụ onye ọma wee lụọ n'ụlọ nnu n'ezie na obele nwa na igeri ọnwụ n'ezie Chidozie Ogolo na igeri ọnwụ onye ọma bụ ya Dozik Ventures Limited nụ akwụkwọ Chukwu dele na igeri ọnwụ ọ sị na Monde nwa Akunna gachi na onye ọma na-agatụnyelu onye ọma na ịga-agbagwo n'elu ụwa donu gaba n'ilu n'elu ụwa ya ezi nwanne nwere ọdịda ọzọ nnu onye gozuolo n'elu ụwa nnu onye gọnụ na-akpọ Monde nwa Akunna Monde nwa Akunna oya Monde nwa Akunna ụkwa ji n'aka Monde nwa Akunna ụkwa ji n'aka Monde nwa Akunna ụkwa ji n'aka Monde nwa Akunna eselezi gaba n'enu ụwa n'ezeli gaba bono onye ọma na mụ na-elote ihe n'enu ụwa ọkwụsị m mụ bie nụọ n'enu ụwa banana mmadụ nke n'ike n'onye na na mụ nke mụ ọ dị ka ganwụ na nwa n'enu ụwa nụ Monde nwa Akunna bụ ya odogwu na mmekete ihe n'enu ụwa donu oge imele m n'enu ụwa nụ ọgọge bụ n'ego n'omoge adabụ njanya aya uyo aya abia ay nwa Akunna Emeka onye Olumba nabago n'elu ụwa mmiri adenwilo nwa Akunna biya Is your boy, DJ S Shine Best International.
kamba oyi eze ndị Igbo eze ndị Igbo odogwa ji debube odogwa ji kamba oyi eze ndị Igbo eze ndị Igbo mmiri dị iche n'Ozobolo ọgaranya okwu ego emego obu onye ji mara obodo n'Ijegemo eze ndị Igbo nwanne m obodo mụta nwa kalaka fasị na ọ dị ka anyị na-adị ma obodo mụta ka n'Ogholio ọrụ obodo agbalịnya ọsọ eze ndị Igbo anyị ejebenu n'Ijegemo na Lagos anyị elugo wee kwude nwanne m ume mmiri dị iche Nwozobolo na-ekwusigo obi ndị Igbo na Munchiland odogwu aka jọgọ ndị Igbo n'Ijegemo eze ndị Igbo n'Ibadalụ nọ ya dele ya mma ịnọle ya eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo odogwa ji debube odogwa ji kamba oyi m eze ndị Igbo ọ bụrụ onye ka anyị na-ekwu maka ya His Royal Highness eze Prophet Jaradi Njọfọ eze ndị Igbo n'Ijegemo na nne mụrụ odogwu na nza n'Ozobolo banye n'obodo Busigbo enole ya na nne ya bụ Chief Matthew Mmokwe Njọfọ eze obiọma Nwozobolo eze obiọma na-ede mma manya bụ eze obiọma wee kelee n'ụmụanyị wee nụta nwaanyị dị mma lọlọlọ betu Njọfọ obi eze nwaanyị dị mma obi eze nwaanyị ọma afọ mụlọ ọmụmụ demedalụ odogwu gụrụ akwụkwọ ya gụrụ praịmarị gụsị abụ wee gụkwuo sekọndịrị wee jebe Ebonyi n'obodo Ọnịcha do ya gbara Ebonyi n'ọtụtụ arọ emesịla ọganya na iwe du onye ma aka onye ọgbara Ebonyi bụ Chief Cyril Ugwunwa o mesịrị odu onye odogwu wee bido nke ya ọ zụrụ abịa n'ọtụtụ arọ manya babịa na-enwere isi mana ego nye mesịrị egwu na-abịa o wee ya nata beni ya o wee nata n'Ozobolo banye n'obodo ekwusigo obido wee gbuo akwụ obido wee wuba kọnkiriti obido wee dobe mesin ifugo ije nwoke dị n'ogwu onye bụrụ nwa ogbenye ebunye ịnọrọ ya onye bụrụ nwa ogbenye ebunye onye mgbechi n'ụwa ndị be anya ọdụ onye ma ibe chi ga-abụ ihe okoko ihe abịa m ọzọ ihe egbune ihe ome abịa m ọzọ n'ụwa adị m mgbọghị mụ na-ata abụbụ eze na ụfọdụ na-amụ ya mụ ụfọdụ si nọ na-agụ n'iyi mana echiche mmadụ ịma na ọ bụrụ echiche Chukwu
ibe wenye ya n'aka ya bụ chief Alụfasusu Ugwunwa nzakụ nwa bụ n'ọzọ bụrụ ya were ego ibe wenye ya n'aka o wee n'ebe Lagos Lusebu na Lagos wee kwudo odogwu Chidimana Ligwonwu ishi aṅụle dị n'ọzọ bụrụ owelu chọpụ wee nye ya ebe niko nọ butike ebe niko nọ zụgharịa ebe ya gbanwe karịa nyalụ o wee fọmụ kọmpani aka ya CEO of Fandu Motors Nigeria Limited CEO of Fandu Properties Nigeria Limited of Fandu Hotel and Suites Limited of Fandu Farms Nigeria Limited onye bike n'ọzọ bụrụ o wee nata ọzọ bụrụ banye onye zụlaju wee kweli onye kweli ekwe wee kwesị ike ibe ọmụ meri n'ọzọ bụrụ alụsịrị onye analụ n'enu wee tinye ọkụ wee gbapụo mmiri ọ lụrụ okporo ụzọ dị mma ifugo ọzọ bụrụ kwale nye aka ya chiri nye echichi okwebi ume mmiri dị iche n'ọzọ bụrụ mmiri dị iche banihe obi ndị Igbo na Muchiland agadi ọba ndị Igbo na Ijegemo Kingdom eze ndị Igbo dị tọd n'ịba ya steeti ọ bụ nwanne m Njibula na-ebi daalụ nwanne na Chinye dị na mma asụwaju ndị Igbo na Ijegemo nwanne nọ ya dịrị ya mma o wee kelee nụ nwanyị wee nụta nwanyị dị mma Amaka Njọfọ Ugeze nwanyị ọma na Chukwu jụrụ ọmụmụ gọzie ebe maka na agụlọ mmadụ ọnụ ọ mụrụ nwoke wee mụọ nwanyị ihe oko ụwa m wee were eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo odogwa jide ebube odogwa ji ka mma ọyị m eze ndị Igbo obodo maka ezigbo oyi ka ajọ nwanne mma ndị ọmanye ji mara obodo ndị ọmanye ji mara obodo nekwa ndị ka ndị dị mba wee buru ike Chief Victor Nwadiba ka onye ọma oyimụọ Akwụgo na Awide mmiri Akwụgo onye nnekwu ego na ịga dị Akwụgo na Awide mmiri ọgaranya CEO Harvester Garden and Suites Harvester Hotels Akwụgo ni kalili ego enole ya Chief Izuchukwu na bụ enyi kwa ụzọ wanụ n'Osumo CEO Sudan International Limited Chief Titus Nwalibakwa agbago nkịtị ọkpali onwe ya agbago nkịtị na Awide mmiri dalụ nọ ya dịrị mma
emenine oke nwa na wide mmiri oyimo oke nwa na ya dele ya mma CEO VCN Sports Limited oyimo wele gaba nwanne m na ya dele ya mma Chibemeka Ike ezugo n'ụmụ ọkabịa onye ma na ya dele ya mma CEO Masterpiece Hotel and Suites CEO Skate Branded Brandy Nigeria Limited Akanalu mmanya dalụ mmanya pụrụ iche ka anyị na-aṅụ inugo Chief Uchenna Ozuma bara n'ụmụ ọkabịa dalụ oyimu ewerije CEO Global Paint Industry Limited onye ego na ya kekene Chief Sunday Adinu yezo nwa na-eti n'Ozobolo ọgaranya CEO Sonas Electrical n'obodo Abuja aka na-eweta ọkụ n'Ozobolo Enugu Chief Anonsigwe Sokomali Global Onyoma Ego Nonso Nigeria Limited Onyogo Nigadie aka na-agba ibu na Lagos Odalo Panemono ya dele yema Kaibule Babobi Gwe His Royal Highness Igwe Namudi Oruche Yesu Godino bi n'Ozobolo Okife the second Obi Ozobolo anyị ekene Igwe Chief George and Godline Igwe egwu Odu n'Ozobolo banyo Nana lolo ya Anya buru ugo nwanya dị mma Western Properties Limited Western Group of Companies Limited Ayadelo Noma Honorable AMB Peter Uzokwe Asuwaju n'Ozobolo PG General ndị Ozobolo niile Dikudo n'Ozobolo Chief Innocent Ibediaso Chukwuma CEO Innocent Group of Companies Nigeria Limited Ibediaso nke Nnewi Innocent Motors na Nnewi dalụọ na ya dele ya mma aka na-alụ ụgbọala dị mma na Nigeria Honorable Iju Tony Nwabunike Iju n'Ozobolo ọgaranya Ọtụmba na Lagos Odogwu na ya dele ya mma Comrade UK Charles Egwu Amalụ Nweze Ozobolo na-ekwusigo Babando ndị Igbo Executive Chairman Ozobolo Development Union na Lagos nwanne m nọ ya dele ya mma Kaibole gbachọba Odogwu High Chief Alochusike Gwọnụ Bishop n'Ozobolo Odenigbo du n'oyibo Odenigbo de n'oyibo Chukwu ego ndị Ozobolo niile Osisi niile ego n'Ozobolo Ala na-azụ nwa n'Ozobolo Solomon nke banyo dalụ
ya dele ya mma Nyago president Ọhaneze ndị Igbo na Lagos nọ ya dele ya mma Nwafe Ebonyi steeti daalụ ka ibole gbachọba odogwu Chief Doctor Ibanyichukwu si Odi Chairman Ibanyichukwu Foundation Ugamabolu ndị Igbo na Lagos steeti onye ọma were gaba Achisa Alolo Cyril Sanders President General Igbo Speaking Community na Lagos Nwachi na-emelu ndị Igbo niile nọ ya dele ya mma Iyoko welite Eze ndị Igbo bụ maka nwa Eze ndị Igbo Odogwa jide ebube Odogwa ji ka mba Oyi m eze ndị Igbo Dalo Nyabanabara National Vice President Ogalanya Dalo Maya Dele Yemma Chief Umikebu Onyebuchi Onowundi Igbo niile onijegama Onowundi Igbo onijegama Ande no ya dele yemma Chibalolo Christian Ugunwa Ogwefi ezo odochiri Mwafuru ago na Nnewi Onyoma Nigadio CEO Ugwu Chris International Nigeria Limited Inoloya Chijana Tusuzeto Onyoma Donatan nwanne m Ọgaranya nwachi na maloji Eze nwachi na maloji n'Ozobolo Donatan onye ego Oji n'Ozobolo Oji one of Oji niile Ọgaranya Chief Austin Obidika Jaco United Jaco Properties Nigeria Limited Asuwaju Dalu Anemona ya dele yemma Chief Mike Igwanwu Eze yibi ya n'Ozobolo Onye Chukwu gozili nwanne m Ugo My Group of Companies Nigeria Limited 204 n'Ozobolo Chibalolo Judy Banugo Vijoy Nedema Nzamalu n'Ozobolo Vijoy Motors Nigeria Limited Vijoy Farms Limited Onye go na ya kekene Chibagwa Bindulu CEO Movis Pan Global Link Nigeria Limited Ogwefi Dalugo Chinyeli n'Ozobolo Onye ọma gị bụrụ okemo Chibalolo Prince Chukwudi Obiora n'Agadele Yemma Ugochukwu nyeli n'Ozobolo CEO Prince Eco Investments Nigeria Limited Mama Bole Baba
no ya dele yema Nson Global Service Nigeria Limited Mr. Chinedu Chukwuma Abo idundu monyoma no ya dele yema Akane me Toyota Engine na Ladipo n'obodo Lagos daluo dogu gbolo nkemo enolea kaibole babo dogu achibu chino sifiano ezike akuchukwu nyere nwata nwanyị ụbọdịka Tupac Shakur managing director Noble Villa Hotel Limited ọgaranya Ojeje Mogo nwanne m Noble Nyabu chairman Western Club of Nigeria Tupac Shakur ọgaranya no ya dele yema Lawson International Limited Ogwadi Chinewu bezo onyama Odogwu ije na wide mmiri Chivoke Chukwu Okonkwo Nzobi ukwu ndị Igbo niile Agbogidi n'ịdị mma Abogidi na nyakene Chief Kajatan Iyefo binigadio Dada Anujibo na nubo Dada onibo na nubo Ogalanya no ya dele yema I Chief Sisi Woke dinigadio Oboko ndị Igbo n'obodo ukwu Oboko ndị Igbo ndị obodo ukwu ọgaranya Wali Muchi Valolo Obi Ekwe Ndukwe CEO The Good God Group of Companies Nigeria Limited Ọya delo n'ụma Eze ndị Igbo Eze ndị Igbo Eze ndị Igbo bụ maka mma Eze ndị Igbo Odogwa jide mbe Odogwa jikamba Ayi meze ndị Igbo Eze Igbo Eze Igbo Eze ndị Igbo Odogwa jide mbe Odogwa jikamba Ayi meze ndị Igbo Is your boy, DJ S Shine Best International. Papa Diamozo, or the man and Matuku, Papa Diamozo, if we can't feel it long. Papa Diamozo, I know I'm not funny. Papa Diamozo, or we talk Bereju. Papa Diamozo, or Pugwako Bereju. Papa Diamozo, to go Bulunam Japegi, along when he Fenjibia, to go Bulunam Bogisam, I come when he Fenapon. Na bosibika bobagi, na bofyabala bobagi, bobo jubanya bobagi. Like this on na bobo jubanya, ajugo ma juju ka kolum. Okeke na koi boso, okoye na koi boso.
afọ n'aka ife ọzọ wezi ka m bịa chụọ gị maka ngịga akọlụ m ọfụma nna akedeba na-eje ma mmadụ welisa akedeba na-eje ma mmadụ abịalụ ka mmala ebe a na-eje ma mmadụ Igochukwu na-agba n'anya ebe a na-eje ma mmadụ achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ anya oge na-agba n'anya ebe a na-eje ma mmadụ akwụkwọ nsọ gwara bụ na mmadụ nwụọ ibe so chienye ofe akwụkwọ nsọ gwara elu n'ikpeazụ na aga egbu opi ike bụ na-egbu opi ike ndị nwụla mgbe ebinite n'ọnwụ chukwu ọbụ niile lụọ enye anya bụ n'okwu abalị bụọ Olisa bi n'igwe panta so n'ife na-agbangali agwala n'ikpe na-echela onye ọbụla ma ọ bụ na ọnwụ ha mebe dị mgbe na be n'igwe jee nwebe aṅụli ma ebe dị ndị naba ọkụ mmụọ jee kwaba alịlị ụlọ eluo n'ikpeazụ ebu obi ga gbajese n'igwe n'ọkụ mmụọ wee bilite nna akedeba na-eje ma mmadụ Olisa akedeba na-eje ma mmadụ abịalụ ka mmala ebe a na-eje ma mmadụ Igochukwu na-agba n'anya ebe a na-eje ma mmadụ achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ anya oge na-agba n'anya ebe a na-eje ma mmadụ ụfọdụ si na na-abịa ụwa ọzọ reincarnation na onye nwụrụ anwụ na-abịa ụwa ọzọ na-agbanwe ka anyị na-agbanwe gbanwe ka anyị na-agbanwe n'ụwa onye nwụrụ ọga na-atazụ n'elu ụwa ụfọdụ si na-adọbi ụwa ọzọ na onye nwụrụ anwụ anwụlago obibi ụwa adịrọzi ya tupu ifuga ife nna chọlụ gị ijokwuo amazi m nke njese so n'elu ụwa usolu na-ana-eje n'igwe na mmadụ nwụrụ ka ọ bụ usolu na-ana-adị ụwa a na-adị ụwa ọzọ ijoku m obeledu okwokwo onye obeledu akụkọ ọnwụ siri ike akụkọ ọnwụ fiala alụ nkọwa iyo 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 asị nka njụwa ajụjụ onye ife ọma na-asọ nsọ wee ga-agbụ ihe shuga n'ọnụ kpupu si na ọ na-eninu eluigwe bụ obodo chukwu ọdọgụ ụzọ mma benezula okeneme nwere ife a na-ata atọ ya ka ọ ga-abụ mmadụ dozi ya si na ọ ga-aga na-ata azụ n'ụwa na ọ ga-aga na-ata azụ na Naịjirịa ga na-ata n'obodo achileti bụ na mụwa debe n'igwe nwekwa ife ga-ejikọ mụ na n'ụwa ọzọ ekwu m kwụsie n'ike nke mụ na n'ụwa abụgo ọ ka m bịakwa n'ụwa taba afụfụ ansapụ no nna akedeba na-eje ma mmadụ Olisa akedeba na-eje ma mmadụ abịalụ ka mmala ebe a na-eje ma mmadụ Igochukwu na-agba n'anya ebe a na-eje ma mmadụ achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ anya oge na-agba n'anya ebe a na-eje ma mmadụ ụfọdụ ọ na-abịa ife mmekọta mmadụ ajụba onye afa ajụjụ maka onye nọlụ gị ụwa ese ka ịmala onye ọbụ mala onye ọbụ ikene ya kenenya isieli ya nri ụfọdụ ọbụ na-emesi enye ifu nsogbu na ife na-eme onye ọba akwụsị ifu na ife dị n'ụwa o nwere nwatakịrị mma nwata nọ na nnukwu ya nne na nna ya bụ anyị gị ya ebe dị iche iche fejego n'ọgwụ aṅụghị ọgwụ oyibo ọgwụ ọtara ya fejego obe dibịa ṅụọ ọgwụ igbo na ọgwụ ọtara ya ma wee duru nwata wee jebe n'afa dibịa gbasịafa gbafọ ya na ya mmafa siba n'aka dibịa gbasịafa gbafọ ya na ya mmafa siba n'aka onye usi n'ọnya nọ n'ụwa na ọ bụrụ ya nọ n'ụwa onye unu na-akpụ ya na ọ bụrụ onye afọ ka ọ bụ dibịa gba agụ wee gbata onye nọ n'ụwa ewee kpọọ nwata onye nọ n'ụwa si enyi ya nne ọ ya na etuo nwata fa onye nọ n'ụwa si enyi ya nne ọ
na onye si n'ife adịrọ n'ụwa nwanne m otu si n'ife adịrọ n'ụwa ọ bụ gị kwuru ụdị anyị n'ife adịrọ n'ụwa iyo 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 mmadụ imuwe ọ bụ na agbara ya agwa onye be nsogbu dịdị ife niile ghasasị ya si n'ụlọ aba n'owu ịmalụ na onye nwụrụ anwụ nwere ike ọ bụ enigwe ka ọ na-abịa ike ọ bụ ọkụ mmụọ ka ọ na-abịa ike nna kedebe a na-eje ma mmadụ polisi akedebe a na-eje ma mmadụ abịanụ ka mmadụ ebe a na-eje ma mmadụ bido tupu na-agba n'anya ebe a na-eje ma mmadụ achọrọ ka emere ebe a na-eje ma mmadụ anya ọ gị na-agba n'anya ebe a na-eje ma mmadụ ụfọdụ ọ na-abụ mmadụ nwụrụ ịnụba akụkọ na na-afụ onye ọkụ n'obodo ọzọ onye n'igolu gbochi ya aja ọ nọ n'obodo ọzọ na-emeri m ụwa alụsị ji mmadụ wee fikwa alụsị nwa na-akpa nnukwu ike onye niri na ndụ na-alụsị na ọnwụrụ ugbo jebele n'igbo jebe ọkụ mmụọ ka esi nwanyị ajụjụ mụ na-ajụ ajụjụ ijoku na-ajụ gịnị na-akpazi ike na-alụsị ya kakakwa ji na onye nwụrụ anwụ na-ewe iwe ịmara ọka ịmalụ onye nwụrụ anwụ na-ewe iwe olu nna gị efi egwunelu nna nna gị efi ka ifuo na onye nwụrụ anwụ na-ewe iwe mmadụ enwu ọ bụ na akwara ya akwara ịgbakwula egwetu bụ na enwụrụ anwụ na-ewe iwe akwasị amada edunarịa be nne ya ifuo na onye nwụrụ anwụ na-ewe iwe o jide ezinụlọ kebe faketọsi ya ana m ajụ onye nọ n'eluigwe kedu ife natalụ ndị nọ n'ụwa afụfụ onye nọ n'eluigwe adịgwa okwu reincarnation anyị nọ n'eluigwe ga-ekwudo okwu reincarnation ọzọ nọ n'ọkụ mmụọ ga-ekwubo okwu reincarnation maka ọkụ Chukwu Olise bi n'igwe sitela ọkpara ya n'ụwa Jizọs Kraịst bịalụ n'ụwa fa gbunye onye anya gbado ya n'obe ọkwa n'elu obe ka ọ nọkwa onye orikwa tata mụ na gị ga-anọ na paradaịs enye igwe ụmụ Igbo ka mkpuwe uche m ebe a na-eje na mmadụ nwụrụ obodo bụ na nwere ebe fa na-eje papa nwụrụ mmadụ niile a na-ejekọrọ ofu ebe ka nsi chee obodo bụ na nwere ebe fa na-eje papa nwụrụ ọ dịkọ na bizilele nwụrụ ejebe n'igwe ma ọgba ọkụ mmụọ ọ bụrụ na ijitu nwụrụ ejebe n'igwe ma ọgba ọkụ mmụọ bụrụ na onye ero nwụrụ ojebe n'igwe ma ọgba ọkụ mmụọ ọ bụrụ na onye Igbo nwụrụ onye Igbo aba na ndị ichie a sị na onye Igbo nwụrụ onye Igbo ejebe na ndị ichie China nwere ebe fa na-eje papa nwụrụ onye China amara ife a na-akpọ Chukwu eluigwe na ọkụ mmụọ onye China mara ya Hausa nwere ebe fa na-eje papa nwụrụ onye ọsọ nwọta ka enyi enye jesasị ya fa na-akwara ụzọ agwa anọ na-enyere fa nsogbu ijoku nwa obeledu ogwogwo onye obeledu ga-anata akụkọ ọnwụ siri ike akụkọ ọnwụ bịala alụ nkọwa ụna kwubu ife dị nnọnụ maka ọnwụ a egwu nwa ama agwụ agwụ Chukwu nna na-abịa m papa abịa m ọzọ Olise bi n'igwe papa abịa m ọzọ ọ dị mma na-eme mma Chukwu papa abịa m ọzọ ịbụ ike mbeli n'ọnwụ papa abịa m ọzọ anụ anabụ ebe ọ na-akpa nri papa abịa m ọzọ ọ bụ ike ogu nwa obere ji papa abịa m ọzọ ọ bụ ogwogwo onye obere ji papa abịa m ọzọ Chukwu ọ bụrụ na m ji abịa gị mana o nwere ife nji bịa Chukwu ọ bụrụ na mbọ gị sam maka o nwere ife nna akpọnụ na bụ osibi ike akpọba gị na ma ọ fiabala akpọba gị gbaba ojuma anya akpọba gị like this ọ na-agbaba ojuma anya ajụgo m ajụjụ ka akọlụ m
okeke na-akọ ife ọzọ okoye na-akọ ife ọzọ oke afọ na-akọ ife ọzọ wesị ka m bịa chụọ gị maka ngịga akọlụ m ọfụma nna kedebe a na-eje ma mmadụ welisa kedebe a na-eje ma mmadụ adalụ ka mmadụ ebe a na-eje ma mmadụ igo chukwu nna agba n'anya ebe a na-eje ma mmadụ achọlụ ka ịmala ebe a na-eje ma mmadụ anya oge nna agba n'anya ebe a na-eje ma mmadụ nna kedebe a na-eje ma mmadụ welisa kedebe a na-eje ma mmadụ adalụ ka mmadụ ebe a na-eje ma mmadụ igo chukwu nna agba n'anya ebe a na-eje ma mmadụ achọlụ ka ịmala ebe a na-eje ma mmadụ anya oge nna agba n'anya ebe a na-eje ma mmadụ Nsukka Progressive Union, United Arab Emirates. Ọcha Japan. Nsukka Progressive Union Dubai. Vanwa ka ine kuma kafanu. Ife van America no. Obu mu nwanne chikọtala aka ọnụ. Maka na asị na anyụkọma mmiri ọnụ. Ọkwọzi anụ ụfụfụ. Dubai ka fabizi ebinu mana village dị iche iche na Nsukka ka vasi wepụtazianụ ife nne ma makanụ ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani Nweze onye amagozi obodo eze nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu Nsukka Progressive Union UAE unu nwaka ndị ọma Nsukka Progressive Nsukka Progressive Union ka na-ekwu maka fanụ n'ifefe na Amerikanụ ofu obi kafa chikalisia udo n'efunanya n'ụwa kafa jizi na-aganụ Nsukka Progressive una maka sofonu Progressive ufije kunu naga aruna chọrọ siru ife na-ese n'ụwa na nwanna mana nyaka fane kunu nwanne na nwanne libeni n'ụwa dasi mutọkụ onye si mutọkụ n'ezi anya n'okwu nsinu iwe nwanne dị elu n'ọkpụkpụnụ asị na nwanne ozu na wozu arụnụ anyị ekenebezi anụ ndị anyị ji bilinu executive and pioneer members Nsukka Progressive Union UAE unu nwefu nwefunu ahai Ivan Mamakano Chairman Nsukka Progressive onye mabia keneli onye mabia fumanya onye nweyi nwere ifenu abada nwere onye ọ na-ekwesịnụ anyị keresianụ Emmanuel Okonkwo-Dike Chairman Nsukka Progressive Union UAE abada ezi nwasi ihe alụmụna na Nsukka Local Government wepụtasịanụ Managing Director Armeri Cargo Bar nke na-ezigbo dozi akụ inu nwanyị
nwanyị ọma lọlọ Ọgọchukwu gift dike nwanyị ọma n'ịdị mma lọlọ Ọgọchukwu gift dike nwanyị ọma si Ọba Nsụka Udenu Local Government Abadasi Mukene President Enugu State Indigen United Arab Emirates onye ka anyị na-ekuzinu Kinsley Eze yana VP Anthony Nevo kedu maka Kenneth Obiora Akasin and all the different umbrella na UAE Oya Baluno Vice Chairman Abatazianu Obonye Kanekunu Onye Ape Chukwudi Johnson Ape Oibu Vice Chairman Nsukka Progressive Union UAE Ape Omenona na UAE Odogwu Siachi Enugu Ezike Where's North Local Government Reputaziano Nkene Dozi Akuyinu nwanyị ọma Ugochukwu lọlụ Ugochukwu Ape Ugodi ya nwanyị ọma si Ụmụede Enugu Ezike Igbo Eze North Local Government onye ọma Tochukwu ekene unu Chikozie Joseph founder the Peacemaker Ngina Mwalicho Odozi Akwibo Dr. Maka Ami Beki Oya Balunu Nnedi onye buchi otote nwa bilinu onye ọma bịa fumanya Nnedi onye buchi Secretary General Don Buchi ototo nwasi Obinabu ihe alụmụ na Nsụka wepụtazianụ Amana $1,000 anọgwa ọ bụ onye ka nne achọzinụ Emeka Abonye onye ego na United Arab Emirates Dubai Martina Ogugwa General Trading LLC Dubai Ibu ọbata obi Nsụka Gịnị ezigbo Dozi Akwibo Adama na nwanyị ọma Oya Baluno Anacho manachonu eze na mmadụ n'ọkụnụ mmadụ ebika mana mmadụ ga-eji ama obodo maka na mmadụ bụ n'afịa azụ mmadụ bụ n'afịa azụ ọnụ Ogimele onye mmadụ Chukwu n'enu ụwa Chukwu ya kwụkwọnụ mmadụ kejada anyị ekenezianụ Ejiofor Victor Ogiwa bụ treasurer Nsukka Progressive Union Dubai Ejo Mighty
ezi nwa si ihe alụmụla na Nsukka Local Government wepụtasịrị CEO Ogugwa General Trading LLC Dubai, dealing all kinds of cars. Nsukka Progressive. Ụgbọ ndị omejọ mighty. Nsukka Progressive. Gịnị si bụ dozi akwụghị nwanyị ọma ụzọ maka eji ọfọ the mighty queen ezi nwanyị si ibe agwa aka Igbo Eze South Nsukka Local Government. Eto mighty si mụ bụ legwu mụ ka nye kene ndị ezi ọya maka Igwe Victor Nosobili onye ọmadani dị mma eze ego na Philippine Imo steeti ka isi ejezinu anyị ejebeze na bribanu onwere onye nchekwubejebe onye ka nchekwubejebenu Komodo Doroto nwanne dị number 1 of Emirates, director 1 of Emirates, ezi oyi ejo mighty kedu maka Don Mosco okike isi pụtazianụ osimuke na-ekene nwata kwọcha na Dubai Prince Samuel Alagu ojivise maọbụ gafụmanyanụ ịnọkwu ya ejo mighty si nkene yinụ Ichi Akunne onye ọmadani dị mma Anambra ka isi ejenu Anyamandozono Banda Crypto and all the Biafra umbrella in United Arab Emirates Dubai. Onye ọmato Chukwu nwezeneke Anacho madachonu desene madu bubanu Nsukka Progressive. Nsukka Progressive. Ahahaye PR anya batazianu Valentine Chukwudi Ona aka the Trinity Inokwa Ekerujo na batazianu Iche nochiri monyenye Ono mani di ma Nsukka Progressive. Ndioma. Nsukka Progressive. onye mmemme abatazianụ Appoint Christian Provost 2 onye mmemme na UAE Odo Ireri Chukwuma onye ọmadani dị mma onye nweghị ifenu Ụfọdụ ike ijaga. Financial Secretary Onye ya na nwanne ya. Rari Cargo and Logistics Ụfọdụ ike ijaga. Nezianụ na Assistant Financial Secretary Fidelis Jude the boy Inokwa anyị mekata anya yolia na-ego onye mmadụ Chukwu na mmadụ nwezi onye mmadụ nzilego nkwa Godwin Peter Obi onye ọmadani dị mma pioneer member Ọmaba CEO Perfect Touch Dental Salon Dubai na ezigbo dozi akwa ebu lọlọ Blessing aka the lady CEO ezi nwanyị si ihe alụmụla Nsukka Local Government wepụtasịanụ Ọmaba si mụ keneli ezi ọyanụ Mr. Emeka Franklin Agulefo the mayor
odogwu si akụrụzi Igbo wepụtazi anụ na Anambra steeti CEO Eminent International Nigeria Limited ịnọkwa Chukwuemeka Chukwuma Onyomadeni dị mma Eminado Chukwuemeka Chukwuma pioneer member onye onu ya na-asụ onu na UAE Eminado ịnọkwa Nezianunu Chinwendu Michael pioneer member Chibo ina ezigbo odozi akwụghị Ifeoma Michael Divine ogbe Enugu Ezike si wepụtazi anụ Odo Ajinusu Onyomadeni dị mma Ability onye ego na-adị mma 1 n'ọhọmọba n'odozi akwụghị nwanyị ọma bụ Odo Miriam Amarachi ọya dịrị unu na ụmụ Nsụka na ife a na-eme makara ife a na-eme dị sharp aka ekpuchi ọnwa bịa Kaneli Onyomadeni dị mma aka ekpuchi ọnwa na Dubai Eze Ojiofọ Samson member ọyịba aka ekpuchi ọnwa na Dubai Eze Mbana Babata Eze Ugochas founder Igwe Mbana ịnọkwa Victor Chibike Onyomadeni dị mma kedu maka Asadu Collins Ndubisi Kelechi Victor Gabaniru Ezinwodo kedu maka Chidi Ogbonna ndị memba anyị nụ Ekweme Stanley abatazianụ anyị ekenezianụ Nicholas Ona Abugu Chenda Felix onye ọma Gabaniru onye nweghị nwere ifenu Kinsila bụ nọkwazịa kedu maka Odo Valentine Mane Ugwu Bright Gabaniru Onyomadeni dị mma onye nweghị nwere ifenu anyị ekenezianụ Abugu Oliver Valentine ọnụ Kinsili iso na member anyị nọ Nnamdi Celestine kedu maka Eze Jude member anyị nọ Ebuka Ata isobilinu Kashmir onye kachi onye nweghị nwere ifenu Iya Tetus member anyị ka ọ bụ Eze Makolis Okwu Chukwuma ndị member anyị nọ anyị ekenezianụ Adukwu Eze Odo Tetus C member anyị ka ọ bụ Edogi Ifeanyi Chukwu Onyomadeni dị mma Edogi Ifeanyi Chukwu aka Afọnụ Agbaeze Anthony abatazianụ isobili anyị ekenezianụ ugwu anyị Kinsili Ejike akụ na-ata ahụ Nnamani Luke member anyị ka ọ bụ Samson David onye ọma dị mma
progressive nwa dị o ndị ọma Nsụka progressive ezugbu anyị bụ ofu ebuka kedu maka Ejiofor David yu anyị ekenezianụ abụọ hyginus isobili Emeka Vitalis gaba n'iru ezi nwosa ibilinu ịnọkwa ya ụfọdụ ike anyị aga onye m Ikechukwu sobilinu ya na nwanne ya ọsaghị Emeka Vitalis Ali Chekwube abatagono Chidozie n'nso memba anyị nụ Izunna ya Omeke nọkwazianụ kedu maka Omeke Paul Aike anyị ekenezianụ Obinna John Eze Nwoke bịa onye ọmade dị mma Eze Nwoke Christian Eze Akụ Ikenna nọkwasị ya kedu maka Samson David Okwudili Ọnụukwu Emmanuel Ugochukwu onye ọma bịa fụmanya Ọnụukwu Emmanuel Ugochukwu kedu maka progressive Chidebele Ogbonna ndị ọma Nsụka nwamba ka anyị bụ ofu Mbokechukwu onye ọma gaba n'iru Mbokechukwu Ayos Nezianụnụ Harrison Ugbo Mike Henry gaba n'iru Mike Henry Idoko Marcus Onyebuchi onye ọma bịa fụmanya Nsụka Idoko progressive Marcus Onyebuchi ndị ọma Nsụka Enugwu progressive Ezike gị si pụtanụ anyị bụ ofu Ugwuama Wilson ọ memba anyị nụ Emmanuel Idike bụ memba anyị nụ Nsụka progressive ndị ọma Nsụka progressive anyị bụ ofu anyị ekenezianụ Romani Amachi Maroke Sunday Christopher Kabaniru Sunday Christopher bụ memba anyị nụ Omejudo Chukwu onye ọmade dị mma biga Sunday Sabatazia Pioneer Provost Igwe gburugburu Ofobi Imo ịnọkwasịa Ebonyi Innocent Kabaniru Elochukwu onye ọmade dị mma former secretary Nsụka progressive ndị ọma Nsụka Progressive Union UAE ọfa ka nnekwu maka fanụ ifunu na-emebikanụ ndị ọma Nsụka progressive anyị bụ ofu Oruọma Chukwuebuka onye ọma bịa fụmanya onye aji Enugu Ezike sobilinu Oruọma Chukwuebuka ezi nwa si aji Enugu Ezike Igbo Eze North Local Government CEO Oruọma Motors Nigeria Limited aka Jiga nke na-ezigbo dozi akwụyinu nwanyị ọma Ọlụchi nwanyị ọma Lọlọ Oruọma Edith Oluchi ọya balụlọ Nsụka Progressive Union ọfa ka nnekwu maka vaniveva na America
maka fanu n'ifefe na Amerikanu ofu obi kafa chikalisia ude nefu nenye nenu wa kafa chizinaganu Suka progressive una maka Suka progressive ofije kunu naga aruna choro sinu anyị bụ mfu Is your boy, DJ S Shine Best International. maka na ife mone n'ụwa nọ ọchụ nwa ọkụkọ nwadanụ nwa ọkụkọ na anya nwe ngwongwo ọsọ nụ maka na ọchụ mụ nọ na-achụ na nkịtị nụ ọsọ ndụ na ọ dagbu ike n'ụwa nọ nkwa maka na oji ofone n'ụwa na ọ ga na lelelo ọchụ nwokuko nwedenu nwokuko n'onwe osonu ọchụ nwokuko n'onwe adanu maka na onye na-achụ m nọ na-achụ m na nkịtị nụ maka oji chukwu bulu ụzọ nụ egwu adatụanị n'ụwa nụ na ife na-eme ka unu malụ n'ụwa nụ onye ife nwata were aka enu na akala obi anọ ga-ewedazi anụ ọsọ ndụ egwu ike nụ ọsọ ndụ egwu ike nụ n'otu nwokuko nwata nụ nwokuko ngwengwengwe ọsọ ndụ egwu ike nụ sọnda egwu ike nụ n'ime welu uche nụ ọsọ ndụ egwu ike nụ debe m na-ekwu ọchụ nwokuko nwata nụ nwokuko ngwengwengwe ọsọ ndụ egwu ike nụ asị na nwezi adịfu na mba nọ maka na enwere ụbọchị njele egwu n'ugwu Awụsa nụ oluka jisiri egwu ka nnabanụ welu gbọpụtazie n'obodo a na-akpọ Kaduna wee naanị ife na-ada gbua mgbe ezi ogini na-emezinụ fe wee si na ọ bụ ndị ugwu na-atụ bọmbụ wee jesie gbotomọkụ ike wee gbasie ike nụ ndị polisi ewee bụ m wee jụọ m kedu ife nna agbalụ wee siba na ọ bụ ọsọ ndụ m ka nna agbalụ
Magana wese depu na mbanu Osandu na wikenu Yaga jisabanu Yaga jikolunanu Ulumoto muwe manabanu Yeso ibu chido kembanezo Kanjuze ya jujuanu Osondo na wikenu Manetu agodeno maka na ogbu agwọ na-ese ndụ agwọ na-ebu na-esekwazi ndụ nọ mana onye na-achụ mmadụ ka o gbuo ọ bụ nke bụ Chukwu mana unu ga-aghọtakwa ọgbanarị gboo na agbanarị abalị maka na ọsọ ndụ adagwu ike n'elu ụwa nụ onye gbaba ka ọ gbanarịnụ denna ọ ga-agbanarịnụ maka ikwulu ka inyochatanụ ife ga-emeghị n'ime mmanụ ya mere n'ọsọ ndụ adagwu ike nụ onye nụ ya gbabanụ ejekwana ka inyochata nnechata anya ka mgbọjatụ enwe n'anya na-enu ụwa donu aka ọsọ ndụ n'enu ụwa nụ onye gbaba ya n'anya n'azụ ka nnekwu maka na ịgbakọta ọsọ ndụ n'ezi anya n'azụ nụ ife mmelile ọgụ ji ghọla akpa nnu o nwekwara ike ime ihe maka na ọsọ na-abụrụ ọsọ ya ka nwaanyị na-agbaba wee jidali aka nụ mana ọ bụ na ọsọsụ na nwaanyị amama ebe alịa danyere ya bụ ife na-eme ka ụnụ mara na ọsọ ndụ adagwu ike n'elu ụwa nka nkwa Nakokwa Orange Drops West Africa Limited Agata Bogeluzo Kids Igagado Bilinu Orange Drops Odogunu Nake Gujawa Gabanirunu Asino nye na-achị nọ na-achụ na nkịtị nụ Mili Gwanwa Otie Ekene mi Kajabenu na Newinu Kajazuto Imu Chief Ifanyuba Capital Oil and Gas Ebube Chukwuzo Gizizi na Nnewi Ifanyuba Football Club Anyị siri gaba n'iru na Chukwukwe na azụnụ N'ezi oyimunu Sa Ugonna Henry Orabuchi Osinachi 1 N'Ọlụ Ikenga Ezimba Ogbewu CEO Deka Group MD Deka Pharmaceutical Company Limited President Patekalix Limited Udbunch 1 Numaloma Ikenga Nisobilinu Dezo Imo Gabanirunu Donya Wali Benu Benu Wan Bilinu Osinachi Ogabalenu Yes sir Oso Negwikenu Oso Negwikenu Ojo Wako Kowanenu Wako Kowengwengwe Sonu Dejo Imo Bilinu Upright Otogunu Naka na Lucia Kwikenu Na Upright Studio Kona Botono Ebe Bukai Nebebe Kunu Upright Jabaniru Ochina Tuna Kijinu Rosandu Kwikenu Nyaka Mude Kunu Nyaka Nide Kunu Nejaka Bisijenu Rosandu Kwikenu Rosandu Kwikenu
Tọrụka Ọfụrụka na ọba Ọzalobi n'Ọnịcha do. onye bụzi chibe ya n'ụwa onye bụzi chibe ya n'ụwa obele nwa chi gozila gozi o ibe chinyere ike ijaga ṅụọ ndaja anya mmadụ eruri anọgala ka chinyere ike ijibili ṅụọ onye ọma mebe ka isi emenụ enu ụwa bụ nke onye nụọ enu ụwa bụ nke chukwu ibe chidele onye ka ọ ga-abụ nụọ nwadori sosisi na ịga ndị nụọ ala ji seri gị na do nwisi tọrụka fụrụka onye ọma ndeze niile nụọ chief Christian Igwebike Ikweme nwisi tọrụka afụrụka na ndị Ọnịcha Allah Isa Mudashi Transport Nigeria Limited Chairman Managing Director Nwado Resources Nigeria Limited Esomogo Oji Cement Emogo Nigadinu Distributor na Dangote Cement Odotu Enu ụwa bụ nke Chukwu Seriki na do, Seriki na do. Enu wa bunkanu no, Alaji Seriki na do. Obele mwachi godi la do, obele mwabale golibo. Enu wa bunketu, Alaji Seriki na do. Alaji Seriki na do, Alaji Seriki na do. Enu wa bunkonya no. Nwanne mmadụ abụrụ ya Alaji Seriki ni gadinu mebe na chukwu inokwu inazunu ibe chinyere ike ijaganu distributor fertilizer and rice enu ụwa bụ nke onye nuo ibe chidele onye ka ọ ga-abụ nuo Alaji Seriki na do obele nwa chukwu gozi agozi obele nwa kpala ego oyibo ezigbo ndị Chizoba nwanyị ọma Chizoba nwunye Ikweme ọdụ nwanyị dalụ Engiru ka nwunye ọzọ emezina da bọbụ onye chi Ikweme gadi ofu nwanne Chado gadi Okechukwu nwere nzodogwu
nụrụ ala ogwefi ugonam igozie nwa okeke n'iga dị nụọ oke etiti ka isi eje nụọ asị n'enu ụwa bụ nke Chukwu enu ụwa bụ nke onye nụọ Alhaji Seriki Nado enu ụwa bụ nke Chukwu Alhaji Seriki Nado onye omebe ka ije ma ibe Chineli bụ iji biri nụọ ekwu ibe nwunye omembelede Alhaji Simu Keneyo nwisi tọrụka kụrụka onye ọgbọdọ lobi ya Felisi nwa ọgbọ odogbuo ụlọ dị onye ọma nne ga dị nụọ Chief Emeka Mesike n'Odidio ezigbo dị ifeọma nne ga dị yo Chidobe Simu Kenunu achụnwe nọ mgbe ezi oyi mụọ n'isi sazu ka egbu n'iwe ezigbo yi Chizọba egbume ekene ridado Anyị lụsịanụ na anyị ga-ananụ anyị lụsịanụ na anyị ga-ananụ ọlụ niile n'ụwa nọ nwere ụgwọ na anụgo onye ọlụ lụsịanụ ụwa golie ụgwọ ọlụ ya anyị lụsịanụ na anyị ga-ananụ anyị lụsịanụ na anyị ga-ananụ ọlụ niile n'ụwa nọ nwere ụgwọ na anụgo onye ọlụ lụsịanụ ụwa golie ụgwọ ọlụ ya ọlụ niile n'ụwa nọ nwere ụgwọ na anụgo onye ọlụ lụsịa n'ụwa golie ụgwọ ọlụ ya oji ụgwọ ọlụ mmadụ biko we na-aba enugo onye ọlụ lụsịa n'ụwa golie ụgwọ ọlụ ya
Is your boy, DJ S Shine Best International. onye chukwu nyere ndị ọba ọmụnwa ọkwa ịma na okwe ni ya gbara ka ndị osimi je mebisi na nwanne m afụzikwa m na ndị osimi ya na-eme mmadụ ife mebisigo obodo na ego na ọmarịcha okwe azụrụ azụ ọfa ka na ya ndị osimi Etiokwe oh yes haba okike ụmụnne na ụmụnne m ụmụ Igbo niile Igbo bụ niile menụ biko gbalụ oyi gị maka na ụfọdụ na-abịa ka gwọọ ọkwa ife mụ na oyi m balụrụ ụtụtụ olu zuru na mgbede wee chọba n'nsogbu ifụlụ ọmalịcha ogwe mụ na oyi m zụrụ o ji na anya ukwu wee kwasị asị ya wee mebisi ya o mebigo okwe ọmalịcha ogwe azụrụ azụ oyi m ọgwa anyị bara akpa ijiri okwe mebisi ya mana chi onye adịghị n'izu ife pụrụ ime ya ọda ayakọsụbụrụ nwanne nke m nwanne m bekele ka egwu m uwe okwunu anọ m ya ka fa nwere ntị fa n'ụlọ wemijenu wejenu ụwa m wemijenu osimi emebigo ụmụ ụwa nene mmadụ na-abụ ụmụ Igbo nene mmadụ na-abụ na-aga n'ezi na babalalo wee jebe ọkwali na mbụ na onye ga-eji ije ọgwa nwanne ya na nwanne ya ga-abanye ya o wee jebe ọkwa ekwekọrịta wee jebezie mana onye anya ukwu aba na-ejulu ọnya ọ bụ na olisi anụ enyi na anụ abụzụ na-agụ ya maka na ọ bụ onye anya ukwu Igbo nene mmadụ na-abọ Chukwu Emeka na-asọ Tochukwu a na-abọdị na mma na babalị n'ụlọ kwekọrịta n'ofu onye ga-eji je onye nke ọzọ na ọ ga-abanye ya ha na-abọ wee kwekọrịta Chukwu Emeka wee jebe ọsị ka o were isi wee ghọba mbọ o wetele fana bụ mma Chukwu Emeka na-eji ije manya mara ozi na nwanne ya so Tochukwu n'oge su iyi mmiri
Nigeria o nwere ka Chukwu si eme ibe maka chi onye dịrị owe bụ izu ibe a na-emere ya Tọtọ Chukwu gwara Chukwu Emeka ọ bụrụ na iluo ibula akpịsa Chukwu Emeka wee luo ọ bụla dị nọdụ redi wee gwa Chukwu Emeka o jesie ka ọ bịa ka o bula akpịtọ Chukwu Emeka wee kweli wee bula akpa na anọ ebe ọ na-agazi n'ezi mgbe n'ezie n'iso nto Chukwu na ndị omekome akpasigo n'ọba akpịsa ka ejide nwanne ya ka etinye nye na mkpọrọ ka sọsọ nye na iwe libezie ndị omekome jide nwanne ya wee nye na-akpị ya ọ bụla binọ ndị omekome wee baa nọsịlịbasị nọsịgolibasị babụlụ Chukwu Emeka wee jebe alili Chukwu Emeka na-akwa ọlịnị m nwanne m Sonto Chukwu na-aga bịa anya nwere n'ọbụ Sonto Chukwu tinyere ya na mkpọrọ ibe nwanne mere nwanne ya ibe nwanne mere nwanne ya o mebisigo okwe o tibiago okwe o mebisie n'ezie n'okwu agbalagba o mebisie okwe ọgbụgba ịgbalagba otu ịgbanwe m dibe nwanna ya ikwuli ịma nke a ịma nke ọzọ mana eziokwu okwu ekwuru n'anya Adam na-ebu onye opi jekwuzie ndị omekome ka ọ nala oke ya olozo na Chukwu nwe ikpe olozo na ikpe dị ikpe Chukwu o wee jebezie na iwe jebe ka ọ nalụsie okenye ka o libesi ya mgbe o ji wee lụzie wee fụzie ndị omekome ọ wee zụ gbasa nke Chukwu ọ bụ ebele ibe nwa ka ị chọrọ ka anyị kee anyị ga-eri ya Sonto Chukwu wee baba o wee bute katakata ibuga ibe Chukwu na-eme e wee were egbe gbagbuo Sonto Chukwu o wee nabịda o mebisi akwe o mebisigo okwe osimi emebigo otikago osimi emebigo n'ezieni n'ọgbanye ịgbalagba onye nzuzo emebigo onye anya ukwu n'ọtịbịago emebisi okwe Igbo niile ifugo na onye mgbe emebisigo okwe ezi na ọkwa anyị zụrụ azụ ọ kara ọbịa onye gbara okwe na-erikwa ahụ mana sisi o jizi bịa o wee jide okwe wee mebisi ya zalịba ọnda a sị na onye na-adịla n'ugwu ịma na o meburu omebu ma tete mana ọ bụ onye n'ugwu ga-enwe na-egwu onye nnukwu ifu gị fi mere onwe yi amalite ọgwụ asụrụ azụ isi n'azụ wee bọsasị ya ilozozie na Chukwu nwe ikpe ru na mmadụ zụsi afịa n'elu ihe kunu si wee kwu n'elu ihe kunu si wee kpaa ya mele isi atachi ọzọ eziokwu ka mkpụrụ n'ụka mbụ n'elu ụwa onye nnukwu bụ ọsasi okwe o mebisigo okwe amalite ọgwụ
is your boy, DJ S Shine Best International. Onye bụ ose mebigo